Ọraneze unu na-agọzie Igbo nọ na-agọzie Igbo media ka anyị na-ejekọta biko ị na-ekili ejije a na-subscribe na-efolo ka e wee na-aga aga. Okwu akụ ka a na-ekwu. Ịma na n'ala Igbo ọkwa na ego bụ akụ. Ego bụ akụ. A sị na ego ji ọlụ. Igbo wee sị na akụ na-esi obi ike. Ọ na-aba akụ karịa mkpa ọgaranya eselite ife ọsọ ga na-agba mbọ. Mkpa karịa akụ ga ogbenye ka ị ga-abụ mana akụ karịa mkpa ọgaranya eselite. Maka na akụ zuelu nwata o wee cheta ikwu na ibe. Ọkwụ na akụ rie nne nwata ewee mpụta ife afụrụ anya. Maka na akụ na-ebu nwata. A sị na anyị si aka arabụla ọgbọ anyị aka arakpata akụ. Maka na onye ji akụ n'aka ọnya nwe okwu. Ego na-esikwa n'obi ike dịka nsi wee kwu na mbụ. Akụ na-esi obi ike. Ego na akụ bụ ofu ife. Ego dị ọtụtụ ọbụla akụ. Maka na ego nwere ife o mepụtara. Ọka bụ liquid. Mana ego nwere ife o mepụtara mgbe anwa ọ bụrụ gị akụ. Akụ mkpụdaba ife ọsọ gị na-eme ama mkpụtasị ya. Ọnya bụ na a na-eri akụ akụ a na-abịa. Onye kpatara akụ ife ọsọ ya na-eme ife ego ga-adị. Onye na-ebe akwa ego bụ ụbịam. Onye na-akarọfu ego anya onye na-enwere akụ. Onye nwere akụ bụ a na-eri akụ akụ a na-abịa. Maka na akụ na-akpata ibie. Ewesị na akụ na-egbo mkpa. Akụ na-etigbu ilo. Akụ na-eme ka e nwee udo na ezinụlọ. O ji bụrụ na akụ na-eme udo ka ọ dị ebube. Ị nwechasị afọ mana ị nwere akụ kedu ife ị nwere? Akụ ga-eme afa gị ọ dị ebube. Ogbenye nwere akụ mana o nwere amamife. Amamife ya nwe na-adị ka ọgaranya fim. Ịma na ụwa ka mma na fim. Ogbenye ga-eyiri nnukwu akwa na fim bụrụ nnukwu ọgaranya na fim. Atịsị afọ nchilekwa akwa bụrụkwa ogbenye ọ bụ. Otu a ka ọ dị ogbenye nwere akụ. Akụ amaka. Onye na-ekpe ekpere ya si Chukwu nye ya akụ. Maka na akụ amaka. Nji wee baa afa wee sị akụ abata. Wee kwukwe wee sị na mba aka ji akụ. Na akụ ya adị n'aka m na akụ na-ebi ilo. Akụ ya dịkwu n'aka gị bụ onye na-esonyere m. Biko subscribe na YouTube a. Follow page a. Akụ ọma nkọ na ndụ gị.